Ndị be anyị ndị jiri ebe n'ebe egburu a sịrị na akwụ achara n'ọdụ igo ọ ka wụ ọgazi amaka na omenala Igbo. Ndị be anyị esi m ọrụ na-abata na mgbede wee na-akpọ m gbarieri na njinji jiri na be otu nwoke anyị wee sị ka anyị gbado kitikiti wee bịaba ka anyị bịa n'ụmarụ onye wụ njinji jirinụ na-asịrị na egbe yiri n'ala ya wee egbe yiri n'ala ka anyị sị na anyị abịa tata ka anyị bịa mara ife ọ bụ ọkwọ nya mụ ọgazi amaka ejere na wee na-abata na be nyanwụ nwoke ka anyị wee mara na onye wụ njinji jiri tata na egbe a sịrị yiri n'ala. Onye ndị na ebe a bye. Mgbede ọma. Nna ka ego n'umere. Ọ dị mma sa. Okay. Landlord ụnụ kpọrọ na phone. Landlord ụnụ nọkwa? Ọ dị ka ọ nọ anyị sịrị ka m kpọgodi ya. Okay, ngwa kpọrọ ya onna. Na-abịa. Okay. Ndị be anyị na compound a ka asị nyawu njinji jiri nwoke bi ụnụ kpọrọ m na phone wee sị m ọgazi amaka m gbarieri na be ka m soro ewere anya fụkwa ife ọfụrụ na ife ọfụrụ karịrị ya. Ka anyị cherizie ka anyanwụ nwoke pụta ka anyị na-ewe kwube ndị be anyị unu n'ezi anya ndị be anyị unu ya afụzi nyanwụ landlord. Nna anyị mgbede ọma. Darụghị nne akụ ewe bụkwa ogbe akwụ na be gị eziokwu ejigbo mfụ ndị okenye mmadụ na mana gbagharị isi mba na ife nke a akadịana ha asịfe nke akadịana na be ebe a ka ife amedo nna anyị dodi agosi anyị ndị be anyị ka anyị jee n'ụnụnụ ka anyị were anya anyị fụrụ na-asịrị na egbe yiri n'ala na akwụ ụchara n'ọdụ ego. Hei ndị be anyị ọkwọ na eziokwu na-enebekwo na ọkwọ na o mekwara eme akụ oyiwo mere ogbe akwụ nke a abụrụ ọkwa the more you look less you see. Akụ oyibo na-ekwonu ya nke a abụghị ọkwa the more you look na-eni ya ka unu nenenu nne ọkwa nya ka anyị na-enene no asị na akụ ewo mmiri ogbe akwụo na-ekwonu ya ọhọwụ nke ahọwụ fim nke ahọ tv nke ahọwụ tv na-enekwonu ya life and direct nke a Melu life nke a Melu life. Hey ndị be anyị na-enekwonu nke a abụọkwa na-asịrị anyị jikwa anya ya afụ ogbe akwụ wee puo onu na-akụ oyiwo. Nna anyị si n'ọnụ mgbe ka ife a merụ na mgbede nyaa ka o mere mgbe ife a na mgbede nyaa ka m fụrụ ife a ndị mmadụ gbakọrọ ọtụtụ ndị mmadụ anọchago na-eticha wee sị na mma bịa mụ ọgazi amaka na mma bịa ka m bịa ka m were anya m usoro kwafụ ọnya wụ ife ka m sịrị ka m bịa ka m were anya m were fụ unu n'ezie anya ọnyawa akụ ewo a na-ekwu mere nyawa akwụ ụdị ife a n'ọnwụ nke a m bịaziri ka m werezie anya m were fụ ọkwa ife a na-ekwukwa okwo na eziokwu ndị be anyị na-ekwu na anya ọkwa akụ oyiwo ọkwọ na akụ ewo mmiri ogbe akwụ life and direct tata ka a na-afụ nke a n'ezie anya ọ na-afụ nyawa akụ ewo ka o bu akụ ewo n'elu onyawa akụ ewo dị ife a onye wakụ ewe dị ife a n'ezie anya na-afụzi anya wee ogbe akwụ ka o sikwara bịa na ebe a bịakwa minye ya afụ na ife a na-ekwu n'eziokwu ri ya na ọ bụghị akụkọ ndị Ngozi ka na ndị ya dị ka a na-akọ ife na-afụ ebe ahụ life and direct